onye ọbụla ọkwa na House of Sewaent TV na anyị na-ebe live na Nnobi maka anyị mmabeghị ife a na-eme maka anyị jigodo mmadụ ife a na-eme. Good evening, sir. You are welcome. Biko wee ike kọwatala ya onye iwu. Afam Pastor Kunte from Iti. Okay. So enyi m nwoke na-agba ọfala agwụ. Nya ka anyị ji sị ka bịa nọnyere ya taa. Ọfala ka a na-eme ebe a. Ọfala agwụ ka a na-eme taa. Okay, can you go bis wee dị gị? Hey, I was so happy. If you look at me now, I'm so happy. Everything nyafu. Olili na ọṅụṅụ dị. Ihe anyị na-eme ha bụ ncheta igosi ọdịnala. Na ọdịrị ofele mmadụ edo ndụ arọ kwuru arọ. Gosi ibe na ihe a bụ ihe omenala. Ọ bụrụ mmụọ si ofesi wee bịa. Ihe a bụ ọdịnala. And ọ bụrụ onye ọ na ga-eme. It has chosen by God. N'ihi eme ihe dị etu a. So ndị ka anyị sị ka bịa nọnyere ya ka anyị soro enwe aṅụrị.
mbụ nwaada Ngozi ka atụ egwu ihe eji mmanụ mbụ Akaọra nwaanyị one of ụmụ ife. Okay, mommy, nwere ike ịgwa ife a na-eme ebe a tata? Tata bụ ụbọchị ịta atụ nke Ogbuefi ADINDU na-eme iji wee mee maka oriri ji n'ụbọchị taa. Ọ bụ ihe aṅụrị dị egwu. Omenala gbasara omenala ebe a. Omenala o ji eme maka oriri ji iji wee welite mgbe o ji eri ji every 31st ka o ji eme ya. Ike ka obi si wee dị gị kịta n'ị na ebe a? Obi bụ nsọ aṅụrị n'ihi na ADINDU nwa Ogbuefi bụ onye isi anyị ụmụ ife. Anyị bụ ndị na-ekpekwa ekpere, ọ na-ekpe ekpere mbụ ADINDU. Anyị bụ abụ m ofu onye n'ime ụmụ ife ahụ na-ekpe ekpere na obi a. Ị na-anya ya afọ akwa anyị mbụ ndị ụmụ ife ahụ. Na obi bụ nsọ aṅụrị n'ihi nlota niile a nke ọ na-elota and ọ na-eme ka omenala na-agawanye n'iru iji na-egosi ndị mmadụ na omenala dị mma. Oke ịkwadolo na maka na iwu eze nwaanyị ọkwa? Abụ m ofu onye n'ụmụ eze nwaanyị ndị ụmụ ife. Oke, ọ bụrụ onye ọbụla ya kwado nwo na? Mba, ọ bụrụ na ị bụrụ eze nwaanyị ị nweghị right ịkwado n'ụdị a. Ndị bụ ndị eze nwaanyị ya agbakwa gị ụta.
We're medical doctor. Yeah, we're native doctor. But now the setting I need Okay, that's nice. Okay, thank you very, very much. I'm Nnobi, you thought you never that. You were can this now. When be able to go, I am getting a bus will go and I say, oh, come in. I've been in power. Now I don't feel like you run that package.
You want to be that woman? Anna Dalo. Wiki go to lie on you. Afamo Boko de law for dealer. As an Melo. A moment joke one and no. So keep a village where be about that. Go as in Konya invites the gaba. Here Melunji be about Tata, but no one name Tata, basically when walking. Oh, yeah. Now, boy, no dear man, and I did keep him. Sana Memeku de here, or Melanoba starter. So, on a woman, Babian on yellow, Memecan, where's the Cabian on yellow, no starter. Obia the Giton in there about that. And Asana, there was no way in the neck. I am one kind of man of starter. Sewaent.
nwanyị Chinakụeze Dr. Mrs. Nwanneka Arinze Elias Chinakụeze n'Ọka Eti. As iwu eze nwanyị ebe onye mgbe iji wekwado na hospital dị mma. Ọ bụrụ chahụ maka na mba eze nwanyị ka m ji wekwado na mmemme ezugo agwụ arụsị agba ọtọ efe na-eme n'ụbọchị nke tata bụ ihe ndị omenala na-akpọ crusade. Ọ crusade ka anyị bịara ịma ịna-anya n'ihe na-eme n'ụbọchị nke tata. Ụfọdụ ndị mmadụ kpuru isi buru ụzọ tata, ndị ngwọrọ jere ije, ndị ọgwụ ikwuru okwu, ndị ife na-esiri ike ihe niile ụzọ ha mepere emepe, ndị dị ime na ebe amụọ nwa sef nke ọtụtụ n'ime ndị eze nwaanyị nekwara nwa. So n'ọhịa bụ crusade ahụ Daily Plans ka ezugo ahụ na-eme n'ụbọchị nke tata. Ọ ya ka anyị ji wee bịa wee kwado otu a. Onye ka eji emeli ya on the 31st stroke first night. Yes, ihe ọzọ eji eme bụ na ọ na-abụ nwoke chọrọ ịtụba nwaanyị ime ọ na-akwado akwado na nkwado ka akwado n'anyasị ahụ wee ruzie tata ewee meta ya bụ Daily Plans o wee chịkọọ.
Ever since we met, things have turned around for good. But I cannot believe you're the kind of man I know. Just like a wind blowing all over the world, showing the sign that the time is right for you. Many are called, but few are chosen. You got to know those you call your friends. Come on, let's get it on with Sewaent. Come on, let's celebrate. He's the #1. Come on, let's celebrate with Sewaent.